ebe anyị si n'aba na bụ ebe si aba mmahie a na-eku Salt Lake ebe si abanye so go dịka anyị na-agbada anyị ga-efu dị lake ebe ọ dị mini bara na kịta mini due rainy season enweghị ike sie na-echikwa ya dịka a na-eprocess ya maka gịnị mini abịago na ọ ji ruo na dry season mini ndị mbara na dị mma ata ya atacha ya dry ya up then abịakwa bido shiwe ya process ya dịka eshikwa na-eme ya ebe bụ ebe anyị na-eku ime mmahie na bekee Salt Lake ebe bụ ebe ọ bụrụ ma onye ebe ekuta mmahie dịka omenala ndụ nchedo a na-ekuta na n'ihe a ana ọsọsọ ndị nwaanyị ndị na-abịa ekuta mmiri mmahie eshi eme process tufu nwaanyị abịa ebe oge nọ enu di tufu ọbịa ịbịakuta gị mmahie na-eprocess dịka nnu ana onwe omenala a na-emegere nwaanyị ọ bụ a na-akpụje isha na-eku ogo nwa evi akpụ ya n'akụkụ ebe akpụ ya n'akụkụ ebe ovuru ya n'isi dị mme nwa even the basket o ji ivu n'isi mgbochi ọ bụ o ji bịa ya emecha omenala those rituals so bịa shi dị mmahie so onye na-eme rituals ha ma bịa nwụchi nwaanyị emekwa ya nwaanyị ọ bụ emekwa ọ bụrụ ma onye bọọsụ abịa ikuta mmahie onye bọọsụ enweghị ike ịbịa kute ma nwaanyị a nọrọ n'ụbata na uburu oteshi anụ nwaanyị mezuo omenala ekwesịrị ime asụ nwaanyị na nwaanyị ọ bụ bịara di ọ bụ ha ndị na-emeghe ive gbasara ive ana onye eshi enweghị ike otu ọsọkwa ọzọ onwe ezo bịa so na ịbịara ime ive n'ebe o nwere uwe isi iji odi iji enye ọfụma na onwe ive ndụ n'ebe gọchịkwọ na ive bịara na ya abụkwa ive na-ezute gị n'ohi ọ bụ enwere ntụtụ ndị eji azọfụta many people know ever here ma ogbunna ọnụ ma injinia Dave ọmanani ni ntụtụ ndị nwere ebe iveshi azọfụta ha aike oju na-eme ọgọ so many people ọ bụ ebe ive ji nye ha nri azọfụta ha ive mbịara ma bụ ive anyị kọrọ maka ya a na-eku mmahie eji mara uburu dịka oji mini akpa ekọ adụshi ekpo oji mini akpa ekọ mini ya na onye na-eme omenala ahụ enweghị ike ịbịa ebe a na enwere ive na ọbịa ibe ime n'ebe ive na ọbịa ime enweghị n'uwe isi ya shibekwa ọfụma na oye gị wee ihe o shiwekwa na ọ ma ihe ịfụrụ inweta ive kọrọ na eye ka esi wee chọpụta n'ihe a bụ nnu ka ya si wee bido ọ bụ onye na-eku oke ịhọnta n'ọgwụ nshi n'ọgwụ village ọ ịhọnta mgbe ma ebe a niile bụ thick forest ọhịa juru ebe so dịka onye nta mini gode ya bịa kuta mini ọ bụ nwụta na nwa ogwu ebe ọ dị n'ụzọ ebe mbụ nwa ogwu ọ bụ mana ọ bụ na ote evre nte ote ọdụ mbụ mma ya bika na mmiri amabawo na ya na atụtụ mgbe ọ bụ ọvụre ga-abụrịrị ife ndụ ka ọkọchị ego mmiri na-agụ ya ede kuta mini ọnwụwa ya sọ de unu ya so n'ive kwa unu mmere onye muchi ma mfụra mbụkwa ihe nta rie ifuta anọba mere ọgwụ nwere mmahie ọ bụ ọgwụ na-achụ aja niile ndụ na mmahie anọta ivi umuchi ma maka na umuchi ma rie ifuta ma even be ifuta that is you find something somebody will say please I am part of it I have share then Umuchima we were told that Umuchima gave a young boy who was sacrificed because they told them unless a man is sacrificed here before this man had before no day to Umuchima me meche ya odiwazi wuta mmadụ ahụ eji chụọ aja ọ bụ ihe nji bụkwara ndị so nwere mmanya which this man na asụteje ku chief ha ọ ndị Umuchima bụ n'ebe ka ha meziri sacrifice ahụ abụzọ ha ma bịa nwezi onye dịghị enwe ha soro bụzia ko ona ndị nwechibe bụ ọgwụ the hunter oke from ọgwụ agbọ in Enugu State ebe a sị na the hunter shi bịa hunter bịa discover ebe a hunter different ha na-akpọ oke a hunter oke
Onye nwere ikwu maka ya? Mụ na onwe m ebe mmadụ bere bụ ebe m na-ekwu. Ebe mmadụ bere bụ otu anyị na ochie m. Nshi abịa na-ekwu mma ihe. Na ote ji eshi ya. Ma ebe anyị nọ na-eshi dị mma. Ma ote si eshi ya ma mgbe anyị na-ese ọkụ ya. Ma ote ọ bụ ebe ma ive mmadụ bere. So ive na-okwu egbatere onu. Ebe o kwuru bụ ebe nke m maara ive na-agbate onu na ya. Asị ya bụ onye ọgaranya. Nke ọzọ kwuru bụ nke o ji kakwara mma asị nwata mbọ. Thank you. And echiche irigo nnu a? Yes. Ritashi na anyị ike. Ọ bụla ive anyị nwe nke na-ekwu agbịrịgba. Kukutukwu. So nke ọ bụ anyị rire ya bụrụ nke ọ shiri ka anyị para etinye n'ikwu anyị esu ya esu. Anyị sukike ya esu anyị aghara ewie na mkpu unu. Shiri ne ma na-ekute na-eshi nri. Na-eshi ya. Evo na-ata nwaanyị. Ya bụrụ na evo na-ata na ọda ya. Ahata ewiere na mini. Se nwaanyị ọ bụ sọ ọnwa mini ọ bụ. Iji kuta mini. Hatu nu ọ bụ wie ya na enwa ya. Ege ma na evo ọtịta ọ bụ ga-ekwụshi. Obe. Ọ ibe ejikwa azụ anyị. Is medicinal? Yes. Obe. Ejikwa achụ mmụọ ọjọọ. Yes, ndị Rivers believe n'ochichi. Never ya no mmadụ na witches and wizards eja we be bob. Mostly from river. Yes. Efe no no witches and wizards apo. Akwa kọrọ nu maka ochichi. That ochichi and the water from nja ogbani. And overnight may increase its concentration. The rivers believe not do medicine I will try more job. So you na rumbo nnu at too much. Everywhere poison. Even though ganshi edebele mmadụ. Wofo. Wokute. Wotama unu. Why? Osi is what the power. Recently I discovered this at ere. Na na bia kuru mini asai na asai olaya. Kuru na asai ona. Yes, ona. So be. Mene obono mmadụ niile ga ebata ebe. Bia wote. Ki acho onye ya bata nwebe oti enye gị. Onye ahụ bata ebe kwa wote. Ma ọ bụ native doctor ebata ebe. Often we ebata ebe bia wote ibe. Ya wote ive ọ bụ oji shi ebe cross one. Ọ bụ ya no ya ive oji. But me say true. Ive mere nke eshi ha man mini ente bụ. Maka ọtụtụ ụmụ nwaanyị enwetawa ọrụ bekee. Ya nweta ọrụ bekee not because of not tedious. I process ya me ụmụ nwaanyị modern today behind the chicken hemma here. Yeah, but my few people na here. They can be nte as we have come now. One when you from neighbor the community here because no off season. And now you na rainy season, no dry season. Ka ana shi nu ma kita ana shi na rainy season on na dry season. We don't need shi kita. Man can prepare for during the dry season. And this is here. Ige anya ahụ dan ihe abụ mini. The salt ndị n'ime ya. Ọ dị binet. Ọ dị n'ime ani. Ọ bụ mgbe mini ampụrụ. Inwe ike nweta nke mbụ nu. Mmiri zowe the salt na n'ime ana. Na John ya na aja. So one amount of procession onko. Ige ji na ka nweta ya kita. Ma ọ bụ during the dry season. Oye mere onwe onye hụrụ kita onwe kwa n'ebe hụrụ because enu ebe a like John enu ebe a ka mama anyị ha nwecha those airports mgbe around that can 1968 69 70 71 72 73 up to 74 so civilization emego mostly ụmụ nwaanyị bịa na-enweta ọrụ bekee enwekwa ike na me ya the number almost all be the occupation of the people mostly women. Take mention iwo megari aye. Tie dimension any mention in bara here. You do damage. Ogi maybe. Otali ya dimension kwa. Mention ni ne tire n'ebe beka abia we ebe. Me otu enwere ike ishi se ha meye so ụmụ nwaanyị were se inyere ha kasị megari aye menu onwe no wishi
machine agbarisia machine agbaria gụnye ya na ebe ọ dị machine nwe nke nọ n'ọvịa and ka ọ bụ nke nọ n'ọvịa kwa otu ọnụ kwa otu ọnụ it did not go through any process. Okay, this one did not go through any process. Yes. Enwere ike imetụ ya n'ọnụ ịfụkwa ya. Metụ ya n'ọnụ atụ n'ụjọ. That is salty. Pure salt, like what? Mama, are you serious? So she be nke she like this? Okay, she kwa. Ika she. Due to the concentration. Ndu le di kuta mai. Ma gba ye na, ma bi ye na. Wole she de. Oh, due to this concentration. The salt concentration at the leg. That gave birth to this. It did not go through any process. Because of the concentration, the salt concentration, now it gave birth to this, what you are seeing now. Wow. Yeah. You can find it in this nature. And it's pure salt. Oh, no. Okay, due to the concentration of the salt lake. And all dry in nowhere. All dry in nowhere dry. So, ojiko haka konwe. Jesus. Mama. E kwali mbini ya yantolo lebo. Tato chichi obo. Ya mbete. Moto chichi. Mo sanje nu se de bosi wura nya ofu de chichi. This pure salt. We talk about salt, pure salt, like salt of the nation. What? Jesus. This is real salt. When you talk of real salt, nah, it's a as in story. Like, it's not story. Sister. I'm na enwe chita na chibi fe jewe ina ichigo di na gaba Akwa nde. Ndo kanya bia na Ando ke bia na ga omu. Okay. Aya komo. Hey. Wow. Oh. Akwe fu de konke bo chichi obo. Nke a begin mama. Nke bo Ochichi. Nke bo chichi. Obo chichi. Obo nke bo shibe nte. No ya drop. Man. Nke a kwunutu. Metụkwa ya n'ọnụ ka efu dị nnu. Metu. Ewe. Metu. Ha. So Mama. Bo chichi anyị. Obe bụ a na-ekwu ofufu abịa n'ike ya abịa rufu anya n'ike ya ọ bụ Ite na adị iche. ite na-adị iche be n'ọgba ọ bụ ọba. ọ bụ n'ụwa mana but ite ya na-agbakwa adụkwa ote ine m so shie mma ya ọ bụ mgbe nke ndụ 4 years na-eso mma m 4-5 years na-abịa na-ama ejọ na-eme so dịka anyị kọwara na nke eze iweta ede ife ede efufuru ede Eji Mama kwa kene m kisi eme, kwa kene. Eji eme. Kisi eme. Bụrụ Ya woru. maka Agụ kọwara ha Kowara otisi Ama eme. ife eshibe n'ọkụ. Ọtacha ekọsha ya unu. Amịrị gwụkwa nke yere ya ndọ. Nke ya mara akọfụta. Ọ dọkwa. Okwe nke nwere kọfụtara. Nwekwa. like him na kọtụrụ this story ono je process ye bri to but not just very this type of it no but not gite so ito obo go bia mefu ike woro efufuru ede woro fio chia ya iwota another pot na eku ugbani njo ugbani the benite because na say tell like at pot itie yeku ono dika na akpo je odika eku de na dika ku ito obo na ebe woro ite nke njo ugbani de be na na ye de na gina the Salt Lake je kota eja ndu na the Salt Lake bia wuju ani to gbe ya mini viochi ike ya ụtụtụzi abịa dịka kọrọ na nkezi bịa mepe wori ihe even dịka pin ma ọkwa na eziza rufuo ya ọ nọte n'ebe ọ bụ nke bụ nke ọ bụ ntafụtara na nke shiftaworo
Oh. Anọ nke shiftara. Okay, nke a ka eji shifte nke a. Ọ nọ tachachaghị. Ọ ji isi etu ọ dry ya, the water in it will evaporate, leaving the salt. Irichat. Ichiche mmiri nke a ya dry ya. Nye dego nke a. Ihe akwa pịọ unu. Final to the final stage, almost to final stage. Mbụ nke mini inweta nke. Mana tufe ji nweta ochichi no onwe process ọ na-agabiga. Na-eji jekọta eja n'ime mmahe, tie ya n'ite, gbee ya mmiri, eji ụdị ụzọ were eja ọ bụ gbaa n'anwụ ya kpọcha. Uru engacha bịa kpokọta. N'odoro wanya. Bịa meta fufu ede tight ya. Ani ite ọ bụ. Ụtụtụ echi arufu anyị. In order to get this. Ọlọta na-ata tu ta ya taro. Ọtadu ife apafu. Echi de obe nke. Mgbe ma call it ji ochichi from oto ihe nshime bịa shift on. Nke bụ ochichi bụ second to the final stage. Nke a isi na nke a nke shi n'ọkọchị. Nke imete n'ọkọchị. Ka ade eshi ya n'udu mmiri. Eshikwo. Onye metụgba ntị anyị abaghị ya shide. Maka gịnị kpatara mini. Okay, mmiri ozuzo. Ini agbadewo na. Neutralize the concentration of the salt. This is pure salt. Mama, unu nka na nka ha na-ere n'ahịa ka e dị iche na ya. Eso nwe even dị iche. E dị iche na ya. Ọ ma dị uda ya. Oh, bana. Can you learn about the English salt? She is not in a position to analyze this English salt and this Hebrew salt. Ihe ọkara anyị bụ otu si eme nke uburu. Nke nwa ọhụụ ọcha na ọma na ya. Ị mara otu nwa ọhụụ ọcha nje eme nke ya. Mama o, esti shishu unu nka, izugo unu nke ọzọ. Nke a ka ị na-eri. Site mgbe dị ntakịrị. Ka na-eri. Site mgbe dị ntakịrị. Ma ntekwa. Ọ bụ mshitara na-eri na. Ibe mere nke oji ezo nke English salt but no shift. No na shift nke a don nwe. Anu nke a ofi ihe nke ọ na-enye gị. No ma ọ dị nke na-eri, na mmeri nke ekpa. Unu ekpa. Okay. Ekpa ma nke anyị na-eri. Nke ndị ọhụrụ. Oh. Onye si na-etestole gị na jụ ya gịrị nke kọ. Nke ahụ na nke a gịrị nke ka mma. Ọma ka mma. Onwe aka mma. Unu anyị ka mma. Natural salt. Nke ọzọ gutie ya ngare. Ono unu. Gutikwa ma Mana gutie o mana na efu mana oge ngare. Ge gutie ngate o tie ya oti kweshiri tie na eri. Efu mana ivo na ọsọ dị iche. Na ive nke ọzọ mgbe unu ekpa. Ive anyị na-ekuje unu nke bekee. Nke ọ bụ na enu gị inu. Ndị nri ọ bụ megutie ngaye. Ma itinye nka na ọma nini. Onukwo. Ọ ga-enye gị another different test. Yes. Ọ bụrụ onye afọ na-arụ, ya emete etie na mmiri. Ọkwụsị. Wow. anyị afọ n'ọdụ medicinal. Ọdụ medicinal mbụ nu anyị. Na onye ahụ na-eme dịka efe ọtịta. Eweta nwa ọ naghị. Pencil maceration. Okay, ya kọrọ nshi. Okay, ma pencil maceration. Yes. We will tie na mini. We wetakwa ochichi o. Ịma na ochichi ọ manichọ ha na itinye mmiri ọzọ. Ọ dị more powerful mbụ ndị ka ochichi. Because dịka na-ekwuru anyị n'ebe sọ na mmahe. Na ndị rivers na-achọje ochichi ya. Achọcha ebe niile ọdụ ha azụta. Ihe na ha ekwetara n'ụlọ ọchụ mmụọ ọjọọ. Ha na-efecha ya n'ụlọ ha. Dị na-akwara onye efọ na-ata. Ọdụ onye ya bụ n'inwe nke. Ịna inweta nke na-akụje ya. Inweta nke sọsọ onye ọta etie na mmiri ji. Ọrụ dịkwa ọrụ nke. Because the water that has been removed has come back. Because what you see here is water that contains salt. That when you heat this salt, it now gives you, this as the water evaporates, this one remains. I've been hearing of Salt Lake. For real, this is salt. Tested and trusted. Pure salt, natural salt. People are blessed. I collect is your chicken one where I get out the yellowish color. That boy in a drawn a wire. I got full, let me say, up to 5-6 hours. It's working.
and they produce heavy heat that in a drum. At the time, if you say there, na mmiri anwa boy na draw na form very white. Yes, form very white. Then one anwa abia ya no kwa nke na baola. Mana tupu na baola ndị no na akwanye ọkụ ga anọkwa na akwanye ọkụ in the evening, let's say 4 o'clock na chi azụ na imeme a na-akpọ ebe anwa ọnụ ebe ebe anwa na ife ahụ se ife na-akpọzi ya bụ ọnụ ebe je n'ọnụ ebe ọ bịa n'ime ite anwa ọ gbanyere aja anwa oge anwa mmiri agwụgo ụfọdụ pọtọpọtọ ọ bịazi ọkọrọ pọtọpọtọ ofe ofesasịa ya amụ tie ya ọkpọ ọbịakwa wuru sara atakpa eso mama ma arụ ya ka mara anyị ọkpọ atakpa kind of old knife given la nekwi kọtasịa ya abụka kpokọbakwu ya processes ebidokwa again. Are you hearing me? The same process take place begin to take place against tomorrow ochichi mmiri a na-apụta ebe ya ka ngwa na-akpụ ochichi. Oh, now what is it? Make a good choice. I ọkpọrọ mmiri nnu anwa ọ bịa tọpụsịa ya n'ime ofufu anwa niile ọ tọpụsịa ya that morning ọ natabasie chere oge ofufu mmiri ochichi drip go into ụgbọala ya ebe for harvest. Then osisi nke anwa nweta nnu anwa bịa ruo ya wee na nkata bịa ruo ife dịka ọba second phase of process but you want even a bad agbribunu special nja a na-akpọ eji agbriba ka the size of njaha the size of other contains and the size the higher price that you hear the size ya determine the price ọbịa with on what if among money each men jam so that no I don't know the actually popular which is here and pap one rest question of a cool to share getting a drum by any man jam with super no a back of a new one looked at a basket not going in ekwenyi mi ọ na-asụ na ekwenyi ọ na-asụ ọ na-asụ ama ọ na-compact iwu ma ejirikwa ife dịka ndị ibe mkpụrụ ọba were na-akpọ dị nnu kpụọ ya then shape ya bịa dị like this. The shape now to form something like this. Yeah. Ife akita na abịazie kụpụsị ọba anwa na nnu anwa kwụrụzie ka shape ọba ka shape nje anwa then nwee iwu n'elu. So the whole of this thing now etu aka na-ebu ya ka esie ya mmiri anwa atasịa ma isi ọkwa nke gị mmiri anwa atasịa eburu ya ji afịa ọgụpụta mmiri ebe ya ego isikwe ya ọta mmiri ike ya acha onwe ka ọ na ụmụ nwaanyị na-abịa nne ya anya sị na ọ chagokwe ike ihe anwa acha nzu ike ihe acha na ọchago. Okay, man, it's a mama. I'm one boy. Dịka anyị na-eso mmanya na-eji mma enwere ihe na-atụta gị ihe ego gwa anyị ebe nyere anyị a na-ekwu ezu abịa akwụkwọ nwa nke ọnọdụ ma nwa shere maka n'ihi isi mmụọ na-eji akụtara nke anwa akụtara nke ọrụ nke mmadụ na-akụta nke ọma ire ya 40 parts ezu ekwu ezinụlọ nto shikara ihe jide etu ezu
But to compensate you, you need so you are wrong. To encourage you, even when you busy, you see it. But him, I want to wear it. Whom you are there, man. You know, you take a year machine. You will not go in there to go ahead in my mamma sick again on everything. You know, because I did my so now here is the culture now. Process of soil refinement, soil refinement, which you are now Western world. Long time ago, I got it here into the modern way. But I remember the year, Lieutenant Commander Minister former military old Imo State, and he went here. However, just few minutes, they took dry up. Sediments of salt back here. He shouted one to his team that they should go and work out what it would take to create a soil refinery company to start refining those salts so that we would be importing salt only in a modern way. So they went. You hear that benefit is something they will finish it. You need to establish the industry. Now, they forgot the job creation and other things. They were after the fact that salt is a cheap commodity. It's a cheap commodity, but I doubt if it is still a cheap commodity. So they now discourage the man. He would have established that. But today, there's something that is ongoing there. Yes, let me come in. Under the administration of His Excellency Chief was able to impact the federal government the process of releasing salt. And as I can attest that the fact that I have recognized serious work, but because of the change of government, then the government of had that interest and that taking over power. I think the process is the process how they can stage come back that the Ministry of Soil and miners that the responsibility process is online to analyze what we need to hopefully understand that is ịchọ ife ọbụla eji eme nnu ndị mara the value for that salt assist family anyị na-eri ya quantity used nke this nke oyibo nri tinyere 1 spoonful of nke oyibo etinye half spoon of nke ụmụ ị na-ekwupụ mgbe ahụ maka unu n'ụlọ na-ekwu gbasara ịgọchiwo TV nji ikike ndụ na-enye bụ na ya na ebe nte ive ya na-evo ote bụ unu be na-emeke unu anya na ụlọ ndụkwa na ebe ọgụ usoro unu oke unu ambịa na-emechi ya like nwa na-eme ihe na-atakashi atakashi ọ bịa na-atakashi ịmade ties ma ọ bụ otu esi misi ya sementi go misi checha ya oge imeriri ive unu anya na ụlọ nke ndụ na ebe ị na-efu ife na ome wevule otu ma ụtọ ọdụ ya na ịbịa na nke ndụ na ebe ume anyị obodo anyị ndị uburu ojimiri akpakụ yes so a na-eri a cup 250 yes una ki na-erigo ayo ka nne and it's a medicine it cures cancer yes wow it cures and ejikwa asa ahụ na onye owodi arụ ga-eme gị ni use ya na asa ahụ wow so it's a very nice product in uburu and all ya ka iji azụ ụmụ anyị ndị na-esi ya ụmụ nwaanyị nwoke a na-eje ebe ahụ azụ ụlọ ahụ ka ọ dị back of that building nwoke a na-eje ebe ahụ isi ya and before nwaanyị esie ya o nwe omenala ọ ga-eme a ga-akpụ ya ogo nwa evi before ọgbaba na mmanya before obido rụwa ọrụ ebe ahụ without that you can't enter there ọ maba ebe ahụ ya na-akpa afịa
After Ekaja market. Oh, you can test it? Yeah, you can test it. It's the same thing with the other one. Okay. This is the salt. Wow. Okay, now so you go there like this. 100 naira. Okay, 100 naira. 100 naira. Yeah, the cup is 250. A cup of it. Ogo anere. Milk cup. Ogo anere. A pit milk cup. Ogo anere. Thank you. Thank you. And trade on it. Yes. What's the Jiazu Mazi? Like I used to shout engineer Dave. Oh, yeah, he had cages.